n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke atọ n'oge emume nke Ista. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu uke na Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ya niile, ka anyị na-ewerekwa n'onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma nke izuụka anụnwa na-etinye n'ọba aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-agọzi anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa,
ka anyị natazia n'isi a narụ nye Chineke ebumnobi ndị ahụ niile. Na aja masị n'ụwa ndị Charismatic Renewal na ịrụnye masị n'ụwa maka ezinụlọ ndị na-achọ mkpụrụ nke afọ, ndị ICC Mass Servers na ịrụnyekwazi masị n'ụwa maka ezumike mkpụrụ obi nwanne anyị nwoke Charles onye ụlọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kasị elu. Chineke anyị, imela anyị ka anyị bụ ndị nke gị dịkwa ọhụrụ ọzọ. Mee ka anyị were obi ntorobịa na-eto gị mgbe niile. Inyela anyị obi aṅụrị site n'inyeghachi anyị otito nke ejiri gụnye anyị n'ụmụ gị. Biko mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu aṅụrị nke ụbọchị mbilite n'ọnwụ. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọrụ ndị ozi. Ha wee kpọkọta ndị ozi ahụ, guzo ha n'etiti ọgbọ ikpe nke egwucha ọgụ n'ikpe omenala ndị Juu. Onye isi nchụaja wee jụọ ha sị, ọ bụkwa anyị nyesiri unu iwu ike ka unu ghara ịkụziri ndị mmadụ ihe n'aha nke a? Ma lee, unu agbasala ozizi unu n'obodo Jerusalem niile. Unu na-egosi ọha na anyị kpọgburu nwoke ahụ, na-eguzobekwa iwetara ọbara ya n'isi anyị. Ma Pita na ndị ozi ndị ọzọ zaghachiri ha sị, anyị aghaghị irubere Chineke isi karịa mmadụ. Chineke nke nna nna anyị ha mere ka Jesu si n'ọnwụ bilie, bụ onye unu gburu site n'ịkwụba ya n'elu osisi. Chineke were aka nri nke ike bulie ya elu, ịbụ onye ndu na onye nzọpụta, ka e wee nye ndị Izrel niile ohere iji chegharịa, ka Chineke wee gbaghara ha mmehie ha niile. Anyị onwe anyị bụkwa ndị akaebe nke ihe ndị a. Anyị na mmụọ nsọ onye Chineke nyela ndị niile na-erubere ya isi. Ha wee kpọbata ndị ozi ahụ n'ụlọ, pịa ha ịtalị, nyesie ha iwu ike ka ha ghara ịgwa ndị mmadụ okwuchukwu ọzọ n'aha Jesu, wee hapụ ha ka ha laa. Ndị ozi ahụ wee si n'ụlọ ikpe ahụ laa, na-aṅụrị na Chineke gụnyere ha na ndị kwesịrị ịnara mkparị n'ihi aha Jesu. Ọkụ kọsebuwa Onyenwe anyị, aga m eto gị n'ihi na ị zọpụtala m. Onyenwe anyị, aga m eto gị n'ihi na ị zọpụtala m. Onyenwe anyị, aga m eto gị n'ihi na Onyenwe anyị, aga m eto gị n'ihi na ị zọpụtala m. Onyenwe anyị, aga m eto gị n'ihi na ị zọpụtala m nke ọma. Ikwe gị ka ndị iro chigbuo m n'ọchị. Onyenwe anyị, ịsaala aka mmụọ gbapụta m, bịakwa chekwaba m ka m ghara ịdaba n'ili. Aga m eto n'ihi na ị zọpụtala m. Unu ndị niile kwere na Chineke, toonu Onyenwe anyị, nyenụ aha ya ekele, n'ihi na iwe ya na-abụ sọ nwa ntakịrị oge, ma obiọma ya na-eru ndụdụga ndụ. Ịkwa akwa na-abata n'abalị, ma ọṅụ na-abịa na chi ọbụbọ. Anyị aga m eto gị n'ihi na ị zọpụtala m. Onyenwe anyị nụrụ ọnụ m, mere m ebere. Onyenwe m, bụrụ enyemaka m. Ịgbagharala ịgba mkpe m, ka ịgbanweela ịgba mkpe m ka ọ wụọ ịgba egwu. Onyenwe m Chineke m, aga m ekelegide gị ruo mgbe ebighị ebi.
ahọpụtala m. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mkpughe. N'ime ọghọm mụ bụ Jọn nụrụ ọnụ nke ọtụtụ ndị mmụọ ozi ruru nnukwu kwuru nnukwu na nde kwuru nde ndị mmadụ na-apụtaghị ịgụta ọnụ. Ha niile gbara oche eze ahụ na ihe anụ ahụ dị ndụ na ndị okenye ahụ gburugburu. Ha ji olu ike na-abụ abụ na-asị, nwa atụrụ ahụ nke gburu egbu kwesịrị ịnata ike niile, akụ niile na amamihe niile na ume niile na nsọpụrụ niile na otito niile na ngọzi niile. Mgbe ahụ anụrụ m ka ihe niile ekere eke, ndị dị n'eluigwe na ndị dị n'elu ụwa, nke dị na mmiri na nke dị n'okpuru ụwa, na nke dị na mbara igwe niile, ka ha na-abụ abụ na-asị, onye ahụ nke na-anọsikwa ike n'ocheeze ahụ na nwa atụrụ ahụ, ka ngọzi niile na nsọpụrụ niile na otito niile na ike niile dịrị ruo mgbe ebighị ebi. Ihe anụ ahụ dị ndụ wee zaa ha sị, amen. Ndị okenye ahụ wee daa n'ala kpọrọ Chineke isi ala. Okwu ka ose bụ ụwa. Akwụdosi aka ike n'okwu m, nna m ga-ahụkwa ya n'anya, anyị ga-abịakwute ya. Anyị ga-agụ oziọma n'oyibo maka na nke Igbo anyị ezuchara ezu. Ha degidelu kwụsị n'ụzọ, so anyị ga-agụ ya n'oyibo ka anyị wee nweta the full reading for the day. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. At that time, Jesus revealed himself again to his disciples at the Sea of Tiberias. He revealed himself in this way. Together were Simon Peter, Thomas called Didymus, Nathanael from Cana in Galilee, Zebedee's sons, and 2 others of his disciples. Simon Peter said to them, I am going fishing. They said to him,
We also will come with you. So they went out and got into the boat, but that night they caught nothing. When it was already dawn, Jesus was standing on the shore, but the disciples did not realize that it was Jesus. Jesus said to them, "Children, have you caught anything to eat?" They answered him, "No." So he said to them, "Cast the net over the right side of the boat, and you will find something." So they cast it, and were not able to pull it in, because of the number of fish. So the disciples whom Jesus loved said to Peter, "It is the Lord." When Simon Peter heard that it was the Lord, he tucked his garment, for he was lightly clad, and jumped into the sea. The other disciple came to the boat, for they were not far from the shore, only about 100 yards, dragging the net with the fish. When they climbed out on the shore, they saw a charcoal fire with fish on it and bread. Jesus said to them, "Bring some of the fish you just caught." So Simon Peter went over and dragged the net ashore, full of 153 large fish. Even though there were so many, the net was not torn. Jesus said to them, "Come, have breakfast." And none of the disciples dared to ask him, "Who are you?" because they realized it was the Lord. Jesus came over and took the bread and gave it to them, and in like manner the fish. This was now the third time Jesus was revealed to his disciples after being raised from the dead. When they had finished the breakfast, Jesus said to Simon Peter, "Simon, son of John, do you love me more than this?" Simon Peter answered him, "Yes, Lord, you know that I love you." Jesus said to him, "Feed my lambs." He said to Simon Peter the second time, "Simon, son of John, do you love me?" Simon Peter answered him, "Jesus, yes, Lord, you know I love you." Jesus said to him, "Tend my sheep." Jesus said to him the third time, "Simon, son of John, do you love me?" Peter was distressed that Jesus had said to him the third time, "Do you love me?" And he said to him, "Lord, you know everything. You know that I love you." Jesus said to him, "Feed my sheep. Amen, I say to you, when you were younger, you used to dress yourself and go wherever you wanted, but when you grow old, you will stretch out your hands and someone else will dress you and lead you where you do not want to go." He said this, signifying by what kind of death he would glorify God. And when he had said this, he said to him, "Follow me." The Gospel of the Lord. Amen. Ọ gaghị eme m n'ọnụ ikpere Chineke, onye ahụ mere ka ndị ndụ. Ọ gaghị eme m n'ọnụ, ikpere Chineke, onye ahụ mere ka ndị ndụ. Ọ gaghị eme m n'ọnụ ikpere Chineke, onye ahụ mere ka ndị ndụ. Ọ gaghị eme m n'ọnụ ikpere Chineke. Ndị nne ọ ga-eme unu n'ọnụ? Ndị nna ọ ga-eme unu n'ọnụ? Ụmụaka ọ ga-eme unu n'ọnụ? Ikpere Chineke, onye ahụ mere ka ndị ndụ. Ọ gaghị eme m n'ọnụ. Enwekwa egwu ọzọ nchọ for the day. Amen. Enwekwa egwu ọzọ nlakịkwa for the day.
ekwensu ga-emeri unu n'agha, sị mba, nwa Chukwu. Ajọ onye ga-emeri unu n'agha. Ndị nwekwa ya n'agha, sị mba, nwa Chukwu, sị emeri unu n'agha. Sị mba, nwa Chukwu, sị mba. Amen. Ihe njiwelu gụọ egwu nke bụ ọnụnwa bụ na every day the devil is struggling to destroy the people of God. Every day. And na mgbe ụfọdụ ekwensu na-achọ ka anyị mechie ọnụ anyị, ka anyị rapụ ito Chineke maka ihe ọma niile ọ na-eme na ndụ anyị. Anọnya lụtụrụ anya n'ihe ọgụ nke mbụ Pita ji wee jụọ onye bụ ekwensu ọsịa, kedu onye anyị ga-asọpụrụ? Ọ bụ mmadụ ka anyị ga-asọpụrụ ka ọ bụ Chineke ka anyị ga-asọpụrụ? Kedu onye mere anyị ihe anyị bụ tata? Ọ bụ mmadụ mere anyị ihe anyị bụ ka ọ bụ Chineke mere anyị? Maka ha si Pita na ndị ụmụazụ sịa, shut up, don't preach about God again. Ọ sị na-asị, unu asịgbukwa onwe unu. Now, ebe m chọrọ ka unu ghọta ya ọfụma bụ, unu nene onye na-ekwunya bụ okwu bụ Pita. Unu echeta na obere nwatakịrị nwaanyị gbọrọ ụja, Pita megene ọ gbafere ọsọ. But when the time comes, when the power of God overtakes you, ọsọ abụrụgodi Goliath bịara, imegene ekwuru ebe ekwu. Because the Spirit of God has taken over. Ịbanye n'ọmalịcha ozi ọma agụgasịla anyị tata. Chineke anyị ebuka. Always be with your God, and your God will always be with you. Mgbe ụfọdụ ọ bụchara etu anyị chere ụwa anụnwa ka ọ dị. Ọnya melụ anyị ga-ejiwe na-ajụ ajụjụ, kedu onye anyị ga na-ege ntị? Ọ bụ Chukwu ka ọ bụ mmadụ? Iwelu echiche mmadụ welu sobe ihe ụwa, ọ gbanahụ gị. Mana mgbe ọbụla iwelu Chukwu na-etinye n'ime echiche gị na n'ihe ọbụla ị na-eme n'ụwa anụnwa, ọ na-adị mfe. That does not take out the challenge, mana ọ na-adị mfe. Kedu ihe nji kwu okwu n'ụwa? Ịbanye n'ọmalịcha ihe ọgụgụ agụgasịla anyị tata n'ebe oziọma, ewesị anyị na mgbe Jesu nwụsịrị, ndị ụmụazụ niile ụjọ bịara ha n'arụ, ha wee na-akpọchido onwe ha n'ụlọ. Emekata ofu onye n'ime ha, even mgbe a gwakwụrụ na Jesu Kristi ekulitego n'ọnwụ, ọ sị gịnị? Na ekwerọ na o tego eme gịnị egwubere ha wayo a. Na nwoke a bịa sị anyị na ya bụ Chukwu, na nwoke a bịa sị anyị na akụtuo tempụl a na ụbọchị nkịtọ na ya ga-alụzie, na ihe nwoke a gwara anyị erika, mana enwere nke bụ oziokwu. Mmadụ aghọliziri ya ọzọ na ekwetara, na sọ mgbe ya ga-ekwe bụ gịnị? Ya fụ n'anya nọ ya tinye aka ya wee kweta. Asị oke, Jesu abịa ọzọ sị ya ngwa bịa ka itinye. O tinye, o tiesi asị ihe pụrụ ya n'ọnụ bụ my Lord and my God, dị nwenụ m na Chukwu m. Ụmụazị awelu ka na-akpọchido onwe ha tata. If you remember well again, ifu na ụmụazụ Jesu are more of fishermen. Ha bụ ndị ọkụ azụ. Mana ha nọgide ọlụ ha na-alụzi ike gwụzila onye ọbụla maka na nna ha ukwu anọrọzi ya. They decided to go back to their old way. And their old way bụ gịnị? Ịkụ azụ. Mana ofu ihe ị ga-afụ na ịgụmanya bụ ihe ọ ga-efu na Chineke na-abịakwute onye ọ chọrọ ịbịakwute ebe ọ bụla ị nọ. If the grace of God wants to meet you, He will meet you wherever you are. Even in your lowliness, even in your nothingness. Onye na-eme mgbe ụfọdụ
enwere onye nekatala anya ọsị m hai na ndị ọgaranya na Chineke agọzikakwunu ha. Nsị anọkwụ na asị, because even the rich also cry. Afụgo m ọgaranya fụ nke kpatasilie ike mana arụ afọ ya. Enwekwu nke mma ụtụtụ ehihie anyasị ọ na-agwọ ọgwụ. Onye na-agwọ ọsọ ọgwụ gị nje ọrụ ụjọ obiri ebi ọ na-ejeje ọ na-agba afa ụtụtụ ehihie abalị mgbe ọbụla ndị afa a na-abịakwa ụka mana a na-agbasa afa ọgbakọta afọ ọnọkọta onwe nke o je weta kee mana geeti bie ịbata ka ọ ga-abụ ihe ibu n'obi bịa ka nyanwa mara ihe ibu n'obi ka emekọtara ihe niile amekọta ihe niile a. Kedu at the age ọ nwụrụ at the age of 49. Ịbata bie tata roof niile unu alụlụ at the time mgbe ahụ ịbata bie glass house ịtọ n'ime nnukwu compound anyị niile ndị obodo ọ kpakọchara ha niile ndị obodo ndị niile nwa na mma na odogwu dina ka eto eze kwe agụ ekwu ji agụ mgbada abịara ya ụgwọ. Ndị ahụ niile ọ nakọla na ha onye ọbụla akpagide ga na-akpagide a na-akpaluo ya onye ọ na-wekọlụ nke maka na ya bụ odogwu anana. Glass house ihe ha niile agana. Ihe ndị ahụ niile agana. Mana onye Chineke ga-agọzi ka ọ ga-agọzi ebe ọ bụla ị nọ. If the grace of God wants you, the grace of God will meet you where you are. No matter the way it is, no matter how poor you are, no matter how intelligent you are, if the grace of God wants you, Chineke ga-agọzi gị ebe ọ bụla ị nọ. Anetu aka ụmụazụ Jesu ha jebere ịkụ azụ. Ha nọ n'ebe ha na-akụ azụ, Jesu bịa. Jesu abịa sị ha udo dịrị unu. Ọ sị ahụ okedu ihe unu na-eme sense. Ha sị na anyị na-akụ azụ. They have been fishing through the night. Mana nwere ihe ha nwetara. Kedu ihe mere na nwere ihe ha nwetara? Because they were fishing from the left. Ihe ọbụla ị na-eme n'ụwa ọ bụ na ị na-eme ihe Chineke gị chọrọ ka ị mee, you are wasting your time. Anya ka akwụkwọ nsọ ihe ọgụ nke mbụ jụọ sị kedu onye anyị ga-ege ntị? Ọ sị na ọ bụ Chukwu ka anyị ga-ege ntị na ọ bụrụ mmadụ. Ihe ọsọ gị na-eme n'ụwa ọ bụ na ọ bụrụ etu Chineke gị si welu chịa ka isi eme, you are wasting your time. Maka na ọ ga na-emebisi. Ha kọgide azụ ahụ from the left, it was not working. Through the night. Ụna ka ha na-achọzi na maka na ị na-agụnya bụ akwụkwọ nsọ ị ga-afụ na ha elutebego to the shore of the river. Jesu wee bịa. Jesu came when they lost hope. Ha weje onwere azụ unu kọta ha sị ọsịa ngwa rapụzie na ebe ahụ unu na-emie from the left menia na ebe menia na right. Ha etinyere na right ihe change. And ihe ọ na-akụzila anyị bụ if you continue to do the same thing in the same way every day, what will happen? You get the same result. Ọ bụ na onye ọ na-abụ nwunye ebute nni ọsị ya nni nke a ebutere etu a ọ da-atọ ụtọ ọ da-eme nka every time complain nọ gị n'ọnụ, gịnị ka ị na-eche nwaanyị a ga na-eme? Ọ bụ na ọ na-abịa ikwuo ya nwaanyị a asị gị waka, ikwukwu echi ka ihe ọ ya eme waka, ikwukwu ya nwanne echi kedu ihe ọ ya eme waka. Mana kedu ihe ọzọ ị ga-eme? Ọ bụ na ọkwa ụbọchị ọ sịghị waka aha na ọ sịghị waka aha na ọ na-ewe gị iwe, o bute nri ahụ ọ bụ na ọ tọrọ ụtọ, amen. O bute nri ahụ ọ bụ na ọ tọrọ ụtọ, kedu ihe ị ga-eme? Ji nwa ọ na-eri nri ahụ ị na-eri iji adị a na-amụ amụ, ị na-amụ amụ isi na ndị nke atọgbu onwe kama isi abịa ka ọ nọla na soro gị bịa rie ya. Maybe nyanwa test bazia nri ahụ sị he na nri a na nnu dị ka ọ ṅara ya isi na ọ dịkwa ka test talụ nnu ya jiri nwayọ na-etinye nnu he na ọ ma na blood pressure na nnu na blood pressure iji ya idea ọ chịrị gị nwaka ọzọ ọkwa na-eji aka afụ na nnu ṅara ya, ọkwa na-eji aka afụ na ọ tọrọ ụtọ, ọkwa na-eji aka ekwetazie na a ga-agbanwe etu esi esi nri. Etu a ka ọ dị n'ihe ọbụla a na-eme eme. If you continue to be in the left,
mana Chineke mana ọ bụrụ na left ahụ ka your solution dey, you're wasting your time. And until you move over to the right, and you move right to that right, iti ya na right ahụ gị na-eme inweta ihe na-achọ. And ọ bụrụ sọsọ na ị ga-enweta ihe na-achọ, na ị ga-enwetakwazi ya obuo nnukwu ibu. Akwụkwọ nsọ si anyị sị na mgbe ha na-adọpụta anya bụ azụ, na azụ karịrị akarị to the extent na okwero ha adọpụta. Mana another miracle Chineke mere ya sị, mana ka ha na-adọpụta ya na ugbu eji ka azụ ahụ emere gịnị adọkara adọka. Achọ nke unu na-ege okwu Chineke achọ ọfụma ka unu na-aghọta ya na Chineke tinye aka, no matter how difficult ihe ahụ dị, that God has a way of protecting it. A na-agbadatazi owelugwa Pita okwu dị nnukwu mkpa. Ọ sị ya, Pita zia, ọ sị ya, feed my sheep, or do you love me? Pita sị ya, onye nwe anyị ma na afọ gị n'anya. Ọ sị ya, feed my sheep. Ọ jụọ ya nke mbụ, jụọ ya nke abụọ, ọ jụọ ya nke ịtọ. Imagine yourself, enwere that scenario sometime of one of our priests, not in one of the states. So he was finding life so difficult, and he was at the verge of being moved to Nigeria. So this priest called me some years back and said, that I should do something. Yeah, Madam Kenkebu, you should do something. I will bishop. And Madam say, okay. Obomozo, the same time that I should do something. And say, okay. Obomo keto. Osim bolone ki abom. Say aneto. Osim, you are capable of changing this. Do something. That three call changed the whole scenario, because Obezemon plunged him into it. And that got him to New York, and the rest became history. And so that put, he had him in the question, he had a Peter Nisi at the time Jason Apia Okua Boleton. Okua Kembu, remember at the time Jason Ekwiha, Peter denied Chagie. Peter Gonarugie. Peter Gonaruchazia Yosige, do you love me? Peter Sionyawane from Nanya. Ogosi ani na mistake ani melo na mbu na Chineke ada account here forever. If God wants to bless you, all you need is a change of heart. God don't live in the past. God lives in the present. Peter make a mistake obel. Mana Chineke ma na mistake ahụ melo bụ gịnị ụjọ. Ọ bụrụ na mmadụ ka Peter meli ihe ọjọọ Peter melu Jesu. Onye ha ma agba nata agbaghalụ because he be a traitor. Ịba na enemy number 1. Onye me na mmadụ abụrụ Chukwu n'ụwa n'ụwa. Mana Jesus say, Iflonanya, Jesus say, I am moving you from just being an ordinary person into a more powerful office. Not just in Kiplonye Ndunjuka. Na mistake ahime na mbu buzo mchuechi kuziligi nkuzi etu igesu weche ndị nkem. Onye me na mbu ụfọdụ anyị nwere ike mee mistake in life. Ịnọdụ ebe na blame onwe gị on those mistakes. Ụbọchị agwụ. Mana mgbe ụfọdụ mistake ahụ na-abụ ụzọ Chineke ji wee chọọ ka ọ kụziela anyị ihe maka echi. Mana anyị amekwezi ka anyị fuo echi ahụ, anyị atọ na nya ahụ na-eblem onwe anyị na nya ahụ, welu nya ghasasịa echi. Jesu wee si etu n'ụwa, wee mee mistake n'ụwa, wee zụọ Pita ọzụzụ. Ọzụcha ya, Pita si ya, onye nwe anyị, n'ịma na mfụrụ gị n'anya, na ihe mebụrụ m na mbụ bụ ụjọ. Mebụrụ m na mbụ, mana ụjọ ahụ tụrụ m mgbe ahụ, abụrụzi na m afụrụ gị n'anya, na afụrụ gị n'anya rinne. Jesu wee sị ya, nekọta igwe atụrụ m anya. Ụmụnne m na Kristi, onye ya na Chineke nọ ji ihe niile. That does not mean that you cannot meet the challenges of your life. That does not mean that you cannot meet difficulties in your path. Mana ofu ihe ọ na-alụtụla anya aka bụ na Chineke nọnyelu gị
no matter what the challenge is. Inekwasara ya anya na-eji ihe ị na-eje, ya bụ ụgbọ na-atụgode gị up and down, Chineke nọrọ ya, ya will always be aware. Ekpere anyị n'isi anyị niile tata bụ ka aka Chineke dị n'ihe ọbụla anyị na-eme, ka ngọzi Chineke na-adakwasị anyị niile, ka mgbe ọbụla anyị na-azọnye ụkwụ, ka anyị na-azọnye ụkwụ ebe ahụ Chineke chọrọ ka anyị zọnye ụkwụ, ka anyị rapụ ịzọnye ụkwụ ebe mmadụ chọrọ, kama ọ bụ ebe ahụ Chineke sị nọọ ihe a ka ọ ga-abụ, n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ekwe n'otu Chineke. Yesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa n'ime, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịakpọdo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọnwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe, ọdụ n'aka nne Chukwu, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esegburu na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, na m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi gị n'ụbọchị tata, ịgwala anyị ka anyị na-enekwasị gị anya n'ọnọdụ ndụ anyị. Anyị na-achọ iwere ọtụtụ ebumnobi anyị gosipụta gị, nwa okwukwe siri ike na ị ga-aza ekpere anyị.
ka rụnatazie isi ya na runye Chineke ebumnobi ndị ọzọ. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma. Were anyị were anyị ihe dị gị mma, enye gị ndụ m, biko were ya m ihe dị gị mma, Jizọs. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile, ọnọdụ ndụ anyị niile wee na-ebunye gị. Ịgwala anyị n'ụbọchị tata ka anyị konye n'aka nri nke gị, na mgbe ọbụla anyị konye n'aka gị dịka isi wee gwa n'akwụkwọ nke John 10:27, n'ihe ọbụla etinye n'ọba aka gị bụ Chineke na ọ da-adafu nata adafu. N'ihe ọbụla gị bụ Chineke jigidesiri ike na ekwensu bụ onye ile anyị nwere ọgbawa gị aka welie. Anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele ndụ anyị, na-ewele atụmatụ anyị niile, na-ewele ọpụpụ anyị niile, mbata anyị niile, na-enye gị n'aka n'ụbọchị tata, wee na-ayọ ka ị na-agọzi anyị niile, ka ị na-edu anyị, ka ị na-agbazila anyị site na Kristi onye nwe anyị. Rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke chike niile nara nụ. Onye nwe anyị, biko nara onyinye nke nzukọ gị ji nnukwu ọṅụ na-ebutere gị, inyela anyị ihe kpatara anyị ga-eji na-enwe ụdị aṅụrị nke a. Biko nyere anyị aka iketa oke na aṅụrị nke dị ebighị ebi. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụdọ
n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụrụ ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristo onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa sị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si ime mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihu nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta,
anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma kwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna gị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi, esikwa n'ime na n'aka ya na-erikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-ayọ gị ose bụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okpukpe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Eritanụ unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, na-enụ nwa atụrụ nke Chukwu, na-enụ onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ dakpọ n'ori nke nwa atụrụ Chineke. Karụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, were obiọma gị lekwasị anyị bụ ndị nke gị anya. Ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ ọzọ site n'ihe omimi nke a dị ebi ebi. Biko mee ka anyị rute na anwụ anwụ n'otito mbilite n'ọnwụ nke gị ahụ. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Because second collection is for Mother's Day Mass Remembrance. Mother's Day Mass Remembrance. Choir. Egwu mara mma. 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 Otito dịrị Jesu. May 6th is the first Friday of the month. We begin this month of the Virgin Mary with the exposition of the Blessed Sacrament. For the remaining Fridays of May, we will have recitation of Holy Rosary, 7 p.m. and there is 8 p.m. to Mass. The dedication of the flower circle is still on, $25 minimum, please. It's not yet finished because when you buy number. And envelope at the back, if you want to remember your mom, your sister, living or dead, for the Mother's Sunday coming up next week, Iwelofu, write here the name, and then any donation anyway, it's in an envelope. Otito dịrị Jesu. Unu cheta na San Lady Nwakama Sila reserve all her 18th June. The card is out. It's at Obibo, 18th June, for the birthday of Mrs. Iroka, ya mama Ihuoma, ka onye ọwụna gbaa mbọ pụta. Ndị nne na-akwado maka blessing unu jebe n'azụ maka na enwe here by 3 biko kunu ma ọsịsọ. Anụ for family promise that today na ha ga-enye anyị package na parking lot, so agbasa onye ọwụna bịa na parking lot ị ga-enweta ya package. Again, for this year's picnic, it will be on July 16th. Maka mana ndị mmadụ na etinye ihe apụtawago, ndị mmadụ apụtawago, so ka onye ọbụla rapụkwala anyị July 16 at the usual venue, Valley Stream. Anyị nwe birthdays. Ụmụ nwaanyị na-adịgo ready? Ngwa. Birthdays. The Lord be upon you. Baby.
blessing in the name. May the blessings of the Lord be upon you. Be blessed in the name. Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Santa. Happy birthday to you. Ngwa Chika golu ndị nne-egwu. Nne dị mma, dị mma nye dị mma, meji Maria. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Onye kere n'igwe na ka mkpu akwa elu onye ntị. Amen. Yes. Amen. Amen. I have a reason to praise the Lord. I have a reason to praise the Lord. I have a reason to praise the Lord. Ndị nwoke, the donation is still ongoing for Okane next week. The donation is still ongoing. Solomon nọ na church, anọ m ya, uche na ya, onye nke imitiri ma Izel biko ka onye ọbụla smile ya na nsogbu adịrọ. Anyị enwe anniversary? Any anniversary? Oh, let's serve the Lord in upon you. Save us in the name. The blessings of the Lord be upon you. Save us in the name. Happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary to you.
Ha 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 ha!